Mana ikenelo gị nke izi dị ka ibe anyị chọrọ ka anyị malife a na-akpọ gị n'afọ okay onye ebe ka okay anyị bịara na bụ unu tayere mmadụ kalịa unu nchani na ọbụla kwa uniform gị na ụmụnne gị na ndị ikwu na ibe ndị ọhụ gị ndị bịasịkwala nne ị nwere ike iji ele akọwala ife na-eme ebe a taa ọnwere ihe dị ike dị na-abụrụ nọ pamụrụ anwụ ka anyị na-akwa ịghọta ọnwụrụ anwụ sị ka akwa ya niile mere onye dị ndụ ahụ ya nwụrụ anwụ okay mpaga anwụrụ anwụ kedu ebe a na-akpịa kedu ezigbo afịa ya bụ Ezechukwu Ndiwe Udora ọwatara Ezechukwu Rege ka eji malịa okay kedu ibe ọ bụ nya ka ọ na-alụkarịsịa obodo ji nwee mmalịa abụ ka ọ na-akwa ịghọtara ọ na-agụ egwu ọ bụ musician okay nke na onwe gị bụ onye na-akwa mpa gị taa kedu ibe ọ bụ nya ka ị na-alụ nwa m na-agụgụ egwu na ọ nwụzili
Mwa agwa kwa dị ego. So kedu if nwere ike ịkọwara anyị ife ịmụtara n'aka mpa gị na ife ịmụta n'ebe egwu dị n'ebe mpa gị nọ na ife ịghọta na egwu nwere ike isi n'ebe a wee fele ebe a? Ihe nweta n'ebe mpa m nọ bụ mmadụ mgbe ezigbo mmadụ dị mma mana ọ dịchara ọnụ mana ọ bụ na ezigbo mmadụ bụ egbuli ịghọta. Okay. Kedu ekpere na-ekpere ọra na eze ndị ji maka gị nwee si ebe dị iche iche wee bịa taa? Ihe nnekwu bụ na ọ bụ na bịalịba anyị nwakpo o ji ga-eji na ya makịlị nke o ji bịa. Ụkwụ ọjọọ akpọrọ ma o jiri obi ọchị ya bịa. Ụkwụ na-adịrị nwoke dịrị nwaanyị. Ọzọ emere ebibe na-ekwu okwu ịghọta. Anyị kwuru si na ọka ịgọrọ ka ọ lere. Onye bụ gị lọta ibe mele nwa ya mee ya na ọ bụrụ gị gburu nwa ya. Wee kwuo si na onye ọbụla bịara ebe a taata n'otu anyị si wee kpee ekpere na ife onye ji wee na ya mararị nke o ji wee bịa n'otu aka onye si wee dị. Daalụ rie nne. Kedu ekpere na-ekpere ụmụnne gị ndị sokwa gị akwa ozu na-abụrụ sọsọ gị? Na-ekpere ụmụnne m bụ na ọ adịlịba na mma ebe mpa mara pụla nwa nwụrụ anyị agbakọta aka ọnụ akwa ya n'iwe mere emere anyị akwata ya ndụ kwata ego kwata ya ike. Onye sị na anyị eji isi ebule. Ụmụ one ka mpa gị mụtara? Anyị dị 7. Mmadụ 7. Ị nwere ike ịkpọsara m afafa? Uju Chiedu ọ dị Tintel Chiemelia mụ na China Blessing. Ụmụ nwoke one na ụmụ nwaanyị one? Ụmụ nwoke 4 na ụmụ nwaanyị 3. Ị nwere ike ịgwa anyị mgbe mpa gị nụrụ nwaanyị ị mara ife dị otu a? Amara. Kedu afọ a na-akpọ mma gị? Mmanwụ bụ ya dị ka Chukwu. Kedu ekpeli na ekpeli mma gị na onwe ebe onye dị ndụ na-echekọta nta? Ihe na-ekpele bụ long life. Chukwu debia ndụ iwe emenya. Onye elisa aka mma. Mana ezo. Daalụ rie nne. Anyị kwuru si na ọka ịgọl ka ọ lere. So I test. No, be ya confirm. No, ya confirm. Rice di kotoro toga. Ya.
Ice Kamali Fene Tugi. Okay. Onye back able. Mane Zoko. Agulera abuna back odi. Agulera abuna agulera bo. Dilima Anambra State. Mane Zoko. Kariba na meta tavolo makandio ke yibalo. Kariba na meta ni bro zuka na akwa. Churege wonu nyaka na akwa. Nyaka ndi chie na akwa. Okay. Na burege onwelebe ya kola yo kasema na agulera we male. Onye male rege na me because muna ba process. Ona agwaguru na. Mane Zoko. Okay. Eriko jigule gwa ogunuge gwa na ntị. Ogbu ya na ntị m. Okay, mana ịgwala ya na ịmara ibe ọ na-eme. So kịta na egwu ka ọ na-agwa ndị ji egwu ahụ wee mali ya. Daalụ rie nne, ọ mmadụ ka eji aka. Mmadụ nọdụ, mmadụ anọdebele ya.
Mama
Kwanya ba yakiji makabia abia maka pasino mula mana ezoko aka wala egbo ayotaro mana ezoko kada bele na bele ma bro ka sen ya ebe na bele be ga boju we ko zo awon na chetele mmaji promati okay mana ezoko obuli boju mi akomozu bu 10 million ko lota 10 billion mana ezoko mana mu kwala anyuku mana nwere le ego ka ya na acho mana ezoko pasino mula mana ezoko dalu we outside for you bro.
fairness now.
Mambo, nwanne anyị kenere gị mpọdụ ka ibia ka amagodi fa na-akpọ gị n'afọ ọmụa bụ onye ma echi Okechi pụtịpọmpụta Aguleri nwanyị Ikolobịa na asa na Mambala mana ezokwu ịbụ isi okwu mana ogbenye gị na-azụ n'ahịa kedu ibe na-emeta tọrọ na eze ji wee juo na saịdị unu ibe na-eme na taa bụ na a na-ahụ ọgọ m nwoke na-akpa Eturege bụ mmanwụ ka ọ bụ na-etere anyị Ikolo na Aguleri Ikolo bụ ebe anyị ji akpọ ego ndị iche na ndị mmụọ mana ezo ma ọ bụrụ ebe Ikolo dị ebe ahụ si Eturege a ga na-aghọta na nna m bụ dịkpala nwunye ebe nna m bụ Ilegburu Okechi nwere egwu ma nwunye bụ onye dịka Okechi ma nna m ala nwụrụ ọnụ m bụzi nna m ahụ so ma abịa n'ọnụ dịkpala ka nnọchite anya atụgọgwuo m inu na ekwugo olu ebe nyegwuo m ọjị ebe nyegwuo m ndị eligwuo m so ndị ebe na-eme na-aga aga mana ezo kedu ekpere na ekpere ọrụ na eze ndị ji maka ya wee si ebe dị iche iche wee bịa ma ndị gbalị flight ọnwa ndị na-ekere ka abịa ebe a bụ ndị isi ekwesị na ya bịa maka Apasino bụ ọkwa anyị nwoke ekpere na ekpere ndị na-ebere na nwata anyị bụ na ụkwụba ji abịa eji aka nkaba eji nwa na mma ụkwụba ji nwa na-anaghị aka nkaba ji bịa abịa mma babịasị ebe anụnwa mmanya ba ya nwa ya gbagburu ma mmiri ba ya nwa ya gbagburu nwa basị ebe a na ebe maka ba ya abụ
bọsọ nwa mmadụ kwara mmadụ ka ọ kwara onwe wee wuo na ọ nwere ebe ebe ya egwu ezu na ebe n'ebe mụrụ oji nwa be ya ezu ezu nwana daalụ rinne anyị kwuru si na ọka ịgọrọ ka ọ lele prọfesọ Ibiele kpelụ ndị na-wọchị Obasinachi Videos Entertainment TV na YouTube kedu ekpele na-ekpelụ fa ekpele nna ekpelụ ba bụ Obasinachi abụ Obasinachi mma kwalụ nke anam YouTube mana Obasinachi ekpele nna ekpelụ ba mwa pitu mpọta agụle nwa ese ọra ka mkpesa ka dị obi ekpele nna ekpele ya bụ na ọ Obasinachi nke ahụ ịmara ka gị na Obasinachi comedy mana ezo ezigbote ọgwọ ya amị mana ezo ekpele nna ekpele ya bụ na no asị m ya jide ka oji na ya sị ya jide ka oji ya bụ na ọ na-eme ọfụma nwana ekpele ekpele si Obasinachi comedy na entertainment na ọ ya bụ number 1 na next year is coming na mụsị keep it on na ọ ya bụ number 1 na Africa nwa onye si na ọ ya bụrụ ya nwala anyị se mmiri daalụ rinne anyị kwuru si na ọka ịgọrọ ka ọ lele prọfesọ Ibiele okwu iji wee bịa aba nke ihe eje ana ya marịa ịnaba ikpolo akụ daalụ rinne rege ọkwa rege a na-akwụ ya tata dịka ọkwa ese ọ ya bụ ugo nyere onye ọbụla daalụ rinne
So nwere gbasara mmadụ bịa sị m na-ese blọk nwanne ka ọgwa nna m ele m na ndị egwu na-eli ego n'ịbara m kopi ise bunuwa ọ bụ alụmdi na eme ya ka dị nyebe ibe na-enye onye egwu na kacha ụtụtụ ibe na-atọ n'ụba ọ nwere ọba n'isi ego ịbara m bụ ego ndị akpa na akwụna ịgba mara gị ụwa ya dịla mma ịgba mma ụwa nịkọdụla nịkọdụla ndị nwetiri ego ka mgbelego bụ
so pick up my call. Buy my G, that one, I got add. Can put it on my one with your phone. I know, but I can't plug it. I'm not critical, I'm searching and critical. Many obstacles, nigga, I can't even imagine. I put myself on the line and stop positive. Buckle up to my hustle because I know my time will come. And tell her last time, no, don't. only video game, Maka video. You know the fucking vibe. Ambition, all desires, KOD lifestyle, high definition. I'm at the end of tonight, say, I just one day make I do my things. Fuck all these haters. Last time it good and then I lost my fears. Steady, getting money. Pepper, they're not